Oh, over. Ogo. Okay, I'm coming. I will soon be under my way. Yes. Bia. Umulukububa. Ngwere na iruro na anga asha. So na chi gwa mu gba na enwedo onye unu nwere ga bia igbaputa onu nga. Ohuru na chi gwa. No nwere onye unu nwere ike iwere kpọọ ya na ekwenti. Kpọọ nya na phone call. Say that police ji onu under customer. No na police customer no na-enwe ha bịa kwụọ ọnụ ụgwọ were ego gbapụta ọnụ. Onwere onye unu ga-akpọ unu gbachicha nkịtị. Asị unu gbachie nkịtị ihe mmiri dọrọ na-eji ọrịa hụ nwa nkata. Nga akụnụ ga-anọgide ntụli enwe somebody member into your family ka bịa gbapụta ọnụ before m na-ahapụ. Officer mere ya mere gị. O mere ya mere gị were akpọsa nga. Hapụ na anyị lama na agba na m ya mere gị ji were akpọsa nga. Ejega m ihe mere. Ọ bụ igbuole mmanụ were mma magbuo onye ọka a ga-ama na o nwere ihe mere. Ihe na-agụgọcha ọnụ mere. Ọfịs hapụ gị la. Ihe nguzo na road ngwa na ọwụ charity organization. Akwa sị na polisi wee ya anyị nwoke. Ngwa na ịhụnanụ nga enyi mere enyi ya. Akwa polisi wee enyi unu nwoke. Ịhụnanụ nga enyi gị nọ. Enyi gị tigile gị na nga. Nga akwa unu ga-anọgide. Dịkwa ọma ha ka gị nke gị ka njọ. M hapụgodu ndị ọdọ ka ha la enweghị m ike ịhapụ gị. Maka na nkata arachasịrị gị anya. Ụmụazị ibe gị ha bịa ha were ike Chineke nyere ha. Were ya na-arụpụta ọrụ. Ndị uji ka ha rụọ ụlọ. Ndị uji ka ha zụọ moto. Gị were ike gị paakọ ya n'obi. Buru ya were akpụ nyere gị n'obi. Gị buru akpụ obi agahụ je. A na-ajụ gị ajụjụ. Gị na-ekeli ya. Ebuli ya elu. A ma achọ brezi chie gị gị yi gị n'ime nga ahụ ya zuo oge ahụ. Nonsense. Officer, m nwa na ekwe ihe m mere biko etunu m ekwentị m were kpọọ ndị family member m. Nye gị ekwe gị. Ekwentị m biko. Ọ bụ sị ekwentị. Aga m enye gị udu ntị. A ma enye gị m ogele ntị. Ịgba ntị. Onye ọbụla ị ga-akpọkwa m onye mkpọla gị. Mụsị m ike inye gị fon. Officer agwala ngụ eme mere gị hapụ ma nla kpa. Officer biko ayịyọ ka m na-ayọ gị nyetụ m akpọ ha. Ekwentị ha gbachiri agbachi. Onwere otu isi akpọ ma m akpapeghị ya. Aga m agbapeli gwa m ihe eji agba ihe. Ị gaghị ịma ya. Nọmba ya nwoke echi tụgharịa ya. Ụwa tụgharịba gị ngwa na egbule gị egbu. Ebe nọmba ya si ọkwa nweke chịtụgharịa nọmba ya. Ị ga-atụgharị onwe gị n'ime nga. Biko ọfịsa nyetụnụ m biko. Mee na ya ebere. Idu wee tuwewewo mmene ga ebere. Isi na ebere nwere gadị mgbaru ya. Ka unu abụọ unu wetuchiri lolu nga ahụ. Ya kwala na unu enwe onye rapọ. Nwoke akpa obi amakwa m onye iwu nwa mkpi. Ya kwala na unu nwe onye rapọ n'ime ka unu ji wolu nwayọ. Adịkwa ebe okwe nga maka onye mege bee. Gị bee. Oh. Kebe ha nọ. Otu unu si afụ gị lee nke ha asị onye ọbụla na-eri ihe nke ọha ọ wụ otu agụrụ si agwaga gị nnọọ ọ wụ otu ahụ ka ị ga-esi wee respect ha breda m na-enye mmadụ ihe nwere ọnụ ọjọọ asị otu mmadụ si narị iri otu isi respect iri ọ wụ otu nke o si agwaga gị respect the kebe mpagị nọ lebe ọnụ nwa mgbara shi abụọ na kpọrọ m shi abụọ na tam nọrọ hia agụdọ na mmadụ come on mgbara shi abụọ ji nwayọ ya nne biko ayọ ka nna ya gị ga-akpọ mkpa gị biko sebe akpọpụ anya ebe ayọ ka ya amatụ this thing no nwaanyị ọma ọ maka gị nwa ọrụ maka onye a come on shi abụọ gaba mpagị ebe akụkọ ọnụ agaghị m akpọ mpam ọmụ atiri gị nga gawa maka ma setụlụ ọnụ mpam ta bụrụ mpagị shi abụọ mụ gbana m ga-asị gaa come on boss ga-akpọ ya lekwa nnọọ nke ya ọ dị nwa akpụda no wonder ịdịkwa ka mma dị nwa chịkịrị ọkwa ịmasị agwala gị ọtụtụ mgbe si gị ebe ọbụla ị na-aga ka ijide ihe na gị maka ya ọkwanụ ndụ gị m si gị ya agwụ gị gwa m ga-enwegodo ego m gakwuru ndị nwunye di m biri na ego were zụọ ya
onye uwe kpakara ka nka nọ ele onye na ọ ga-aga ịpagara ya ị na-anụrụ m ihe dekwegonu were gaa na nke nọọsụ Eliza na jọnkshọn nga ka ịzụta ihe la gị ahụ ịnụ na egbukwala oge o nwa m ma imeela ị na-ekele imeela ọkwa enwere ihe ọ na-awụ mgbe ọbụla nne idikwe n'ihe la n'hotel ga-anwe ụtọ ọrụ ma e were obere ihe sịkwana m na m ga-azụta ya mma enwere onyere ka ṅụ ihe m na-agwa m hapụ ịtụ ihe isi echiri m ike ụgbọ ịmata ụlọ hotel nwoke bịara ka m kwesịrị isi na-ede mmanya at this age but don't worry esogbula onwe gị nnọọ ihe ga-emechara mma Chukwu ga-akụziri m gị denwere m gị ndụ ka m nwee ike zụọ ọṅụ megbaa n'ihu ihe hapụkwa ị na-eme ma m aga m echefu ihe ndị emegara ome ka nna ya eji nwa ka ịma na ọ ga-ewetu mkpụrụ nwa m nwere biko nwa m mee otu m siri gwa gị ọ ga-adịrị anyị mma nana nwere nnọọ ihe m na-achọ ụgba nwere nnọọ obere ihe m na-ere ọba gị hala mma ihe ga-echenji ọba gị hala ihe ga-echenji nwa ga-echegị uche ka m ga zụta ihe na-eme ụgba biko nwa agadi m egbu oge atọkwala m anya n'ama o amelu ụgba o mamụ nne m o yiri nne ya nsogbu anọ lekwa ọsịsọ dị mkpa m Chineke Papa, Mama, unu le anya unu ga-ahụ ụzọ cast bụ Papa wende gajezi n'ụzọ ọzọ Papa gị si nkwuo amasị ka anyị chenji ebe ọzọ lee ma ga-enweta kọstọma onye tishi hụ kamgbe m gbara amụgụ ihe ahụ bụ atụmatụ ị na-atụ taa to ị gaghị ya abanye n'anya ihe ka otu siri tọọ ya ugbo ya mụ na nne gị anyị mee sọkọmbụ ọ dị oke arụ nwere rọhị o nwere rọhị arụ eji enyere famili aka famili arụ a ga-atụkwanụ gị ya mama gị mụrụ m nna m arụga maka ụra na-atụ m ụra na-atụ m mamịrị nketekwuo m taa my bladder full ewe akpa mamịrị m ejula ihe ọ ga-enye anyị ọhụta nga ntị ama m onye ọda dị ọ gafetere nga sọsọ waterproof grade ọ ihe jiri n'ime akpa ịtakwara anyị nso nwoke na-echighị epu ka tọrị ekwule dadi na-ekwu mamịrị m ada apụta Papa, concentrate na Mama, over Aba branch over gị ụkwụ a megere ala maka akwụkwọ ya dọgụ ihe buru gị ka ọ n'ala ụkwụ ahụ krọsọ ihe maka Chineke gị dị over dị ịbara nga emote ele ahụ ya Peter Rufai ele ebe ị gaje n'ihe ọcha nọ ele ihe dị mkpa ha ka gị under this hot afternoon gị kwolie si ebe ekwara na-abịaje gị nwoke koho ke na-akwaje gị njin gị abịaje gị ele ebe ị gaje ọfịsa agaga m ịzụ ọgwụ enweta ha si emege m so m agazụrụ ọgwụ enweghị ihe ọkwara ka nkwa asị nwaanyị iri ime mother in labor gị sigwa ebe ụkwara nkịtị dị kpọma ha ka gị ji polomere konkosa yi ga agbada efeteje gị ije si ebe ụkwara ụdị ụkwara ị na-akwa nkwa saụndụ ụkwara gị dịkpa ha ka gị ụmụazị ibe gị nọ na taụn ugbu a agba mbọ etu ihe ha ga-emere nne na nna ha ejirala ego a na-arụ ha ụlọ iji ọgosi wuru ụkwara kwagbu anyị n'ụlọ nga gị nọ n'ụlọ ọfịsa ejidị m aha agaje m sị m ga m gazụrụ ọgwụ gịnị na-arịa gị onye biri gị ọrịa
Office any here would ask me I would time she make him some magas wrong. And we hold on, we don't me. If there's bullshit about Mamma. Anyhow, this is pleasure. You all the village me here. All my guys all. Anyhow, Ebony Boko. I think about it. Ebum Montoship. Ebum S. Ebum 1 weekend. I call a gaka. Ibatana. Eleya. Ebony Boko ufu. Woo! We go. Wee! Amadio Hamabuku ego. Any Hana Diagon. Ela hard agale symptoms ya. The can't magana what to pot. In parambulate ele too much. On me. It's gonna make it. In parambulate ele too much. Therefore, in the under arrest. Kwara no under arrest. I get bail ha bo. Give bail onwe gu. Give bail okwara. Bail ukwe parambulation go. Officer over. We be the hen no. How do you look? No. And we be the hen no. Bail onwe go. Bail okwara kwagaga akwa. Bail kwa ni he buturo kwara ga. How dai ka na mo okpo. Officer. Agree with you. Agree with you here. Near village, match my ass madam is Zogu. And what do you do me? Is it the most about the mama? Eliho. Oh, what can I say? The one you another offense. Igbo traffic area. Okura na igeje ga. Bia, matanya go. Iga station. You go kwa ihe big Gregoria. Gwa ya ho dey na area. Then call him does us here. You are under arrest. Stand up there, crossing and close stop. Attention. Launching to attack. At it. Attention. Welcome. You can add in your mere. Biro le give federal government ni akwakwala ge kwa account m ge big na ihe na ma ị ga-akwagide kwara 2 years. Ya kwa ya account. Ọgwụ ka m ga-ezi. Iro na station ge call federal government. Udo ọgwụ. Gwa hu di ọgwụ. Ị gara azụ mara jua. Ị gara ga ịzọ. Officer ụdị ihe m kwuru. Ọgwụ a na-eji acha anya che na ịma. Okay, ị ga-acha na ke dibia. Bịa na ọga dunga. Ritual. Ị bụ ọlụ onye eji eji. Nọrọ, come on sakpara. Iwo lo onye eji gimege mekpam ndụ ga dị over na Abuja over nkume over egbema over Bono mpage mami posa maronga. Left, right. Left, right. Left, right. Left, right. Left, right. Handle. Left, right. Handle. Left, right. Left, right. Left, right. Left, right. Left, right. Nadia, left, right. Left, right. Left, right. Nadia, left, right. Nadia, left, right. Nadia, for a second. Left, right. Handle. Onyarashi. Mbiboye. Handle. Onyarashi. Ekwe bibi nishigo. Left, right. Left, right. Move. Left, right. Left, right. Oh God. Left, right. Ndosha boss. Aka branon. There's no going back. Oh no, I'm going to left, right. Left, right. Will you go get one? Left, right. Clear yellow. When you go get left to right. Left to right. Left to right. There's no shit. I'm not going to be here. Move.
Abuja. Oh yeah, over. Over. 3 more criminals. Over. Hello? Oh yes, over. Arrival. Equal dismissal. Capture. Under captivity. Under it. Over. Hello? Superintendent. Superintendent. Hello? Yes. Officer, let him go. Let him go. Pọpụta no mo biko no. Onye osho, kpọndụ ga-abịa gbapụtago. Onye osho, kpọndụ ga-abịa gbapụtago. Ọ bịa bụ ihe imro. Come shut up. Meshono. Officer, I make it to nga o. I make it to Isi na-emenụ. I make it to Onye ka ị na-ekichi na anwụta. Officer, akwụkwọ daga mo. Ele onye okushiri. Officer, Bịa. Okushiri. Officer, anya na ahụrụ ngo. Onye mmega n'usi Onye anyị n'ihe ke ọchụkwụsụkwọ ọnụ kriwe ni egwa Nwa alọtabeghị tụkwa biko ọrịa ọkụkụrụ ya n'ụzọ na-ekele Chuka m mba na-agachọ nwa我这两刀刮不去，以后多刮。我不叫不了对我了，我敢别了。你干啥？阿鲁的喇叭那个boy，妈，Chuka. Gịnị na-eme? Ifu Chuka taa. Mba. Chuka, ihe la ya gwụrụ agwụ. Na-enye ya ego si ya galụ na nke nọọsụ Eliza ebe ni ya ga-agote ihe la kemgbe karịrị awa 3 ehiere m ụra bilie Chuka alọtabe ya ka m na-achọgharị dị ihe ahụ Chuka ka m na-achọ ihe ahụ Ị gala na nke nọọsụ? Agala m ahụ dị m ebe ahụ Ọ gawara ọhịara igwu mmiri. Chuka nwere na-aga oke ngaramangara ọ na-aga eri ije. Chuka nwekwa ike ị ga-egwu mmiri ma ọwụ unu na ya sokwunu ma nke a nyenụ m aka m aga chọọ nwa m biko nụnụ. Papa, ịgwa gị eziokwu, ama m ihe ndị ụfụrụ chi tọọ n'ụlọ itu. Afọ ndị a ka ha na-enwe ego ha ji. Ọmịka ị na-agbakashiri m. Hapụ ole ndị ka ha iri ngo fero. Iri ngo fero n'ime akwụkwọ nsọ fero let my people go. Gị na-agbakashi ọnụ. Ka m ga-atọhepụ ha ma hụ. Charity organize. Nwaanyị obiọma. Ka a ga-alịhapụ ha n'ọgbụ. Iwu federal government. Papa, let me tell you, justice is not a respecter of any man. Ọ ga-akara gị mma na ịhapụrụ ndị aka ha la ma ọ wụ ya ndị gọọmenti nwa jide gị ịma na ha afọ anụ ihe ndị a ga-eme gị aka m ụkwụ m ọnọdụkwa ya. Shut up your mouth. Nwatakịrị ha ka gịnị? A na-ekwu gị agbachara ihụrụ ka mgba gị gị na mbite nga mite gị ndị ihe okpurichago N'ọrụ ala ndị ọzọ kwokwu gị kwuru n'anya ka mgba gị ịhụ awụrụ nne m ịwụ nna m ịhụrụ ọta egbeghere enwe ihe ị ga-eme naanị ihe ị ga-eme ịnyụ nshi ha ka gị ị ga anyị nke karịrị gị kọma ga-aga nọrọ ofu ya Goliath ọkwụrụ ọka osisi ọzọ akara na amụhụ onye ike ile ahịa mbele mme ukwu ọzọ bus stop lekwe onwe gị anya nwa akpụrụ ka odo lekwe nga ịha lekwe ike hụ na nga ịha n'ala ịnọkwa ote akpa onye na ote ahụ ka ndị toro ogologo pụta ụgba ga-ekwe ga na line
ị gada ahụ ogo ma afọ gologo iwu sọsọ ị gada ahụ gologo iwu ewu yi akwa ịnọ nga eti gbogbogbogbo anụ ọcha atụtara n'ime ụzọ makwa elenyewo nna gị mụ na gị oyiri acha m ọcha gechara ka painiapụl chafere achafe emejego anya ote ka bebi alọị ọchịkpachikwa ego soso Singapore sọsọ ọsụsụ Singapore ngọtọ hello over